Igbo mana ege m ntị ekenekwa m unu ọzọ. Ịma na ndị be anyị na-enwe ihe a na-akpọ selective justice and agenda. Selective justice and agenda. Kedu ihe mere nji wee na-agwa gị ha? Unu ama na case na Nmiri Eweilo the petition against Okongwu Dibia. Yes, Nmiri Eweilo the petition against Okongwu Dibia. Ihe akwa ndị si na ha na-emekọ ihe dị n'onwe ha. Mana chelizia, why not Nmiri Eweilo ihe gbaghara Okongwu Dibia because ha na-abụ na-eme ofu ihe. Mana o nwere ka onye ụka na onye omenala si wee nwee problem ede petition as why not allow Jesus to fight for you. Nmiri Eweilo why hapụ hola eze nwaanyị Sobali ka ọ nọsalụ gị ọgụ against Okongwu Dibia. Ana Okongwu Dibia why kwa hapụkwa ha n'ezumezu ka o je gbalụ gị ọgụ ebe Nmiri Eweilo nọ. Unu na-abụ na-enwe lock and head off together. Ụka ngwa gị data na-enwe selective justice na n'igbo anyị. Most of our people, they bias in their statement and in their judgment. Obulu onye ụka na onye omenala nwe problem asị na-akpọ police. Obulu onye Igbo ibe gị ka na-akpọ police. A lot of people you put their own opinion about it. Asị gị na ekwesịrị ịkpọrọ nwanne gị nwoke police. Na ekwesịrị police bụ mmadụ kpọrọ gị police chọkwa unu setụlụ. That is my belief. Onye ọbụla kpọrọ gị police chọka gịnị ka unu setụlụ ka okwu ha mee gịnị bie nke. Mmadụ na-akpọlụ gị police, ọ na-akpọlụ gị police ka unu na-ebe anụ ọgụ. Mana biko achọrọ m ịgafa, achọrọ m ka unu gee ihe nwanne anyị nwoke ka si akwu na this video. Unu gechaza ya na chetazi ọzọ ka anyị kwuo ihe ọzọ ndị anyị n'obi. Mana ihe I'm still standing on. Nmiri Eweilo ịkaligo nweta m okpeniwe mma nkwu na ọkaligo because onye issue ma ebe ọ na-afịa afọ. Mana I'm just trying to use this video to pass a very strong message to ndị be. Ọ bụrụ gị ihe dị nwa. And all these things who say have allowed Jesus to fight. Nmiri Eweilo should allow Ezenwanyị Sobali to fight for him. And then the complete video one night waka imechaza anyị na chiata azụ. Igbo molom, this is a public pleading. Yota. So ihe ị ga-eme wee nyere m aka na-ata gị ka olu onye nna ya ya ntị maka na ejighị m contact ya. Yota. Onye bụ ihe a bụ nwanne anyị nwoke Nmiri Eweilo Okalakwu. Ịgbara ya m anyị nchaghị ama onye Sabari nwanna o nwere ozi gị ụmụ ntị olu ụmụaka and anyị bụ ụmụnne anyị abịaghị ka anyị kpasaba ịghọta anyị abịaghị ka anyị mebisibe. So ozi bịara na ịgbalụ nwanne anyị nwoke kwa akwụkwọ na police for defamation of character. And Daily C ife dị iche, that's ka ji Okongwu Dibia mara. So when the case came to me, enjoy you for me. I said no, last night I want to post video mmadụ mere about you. Maka ihe nkuzi was wish na maga kpọbi ebe. So see all the choice sim maka onye contact m nyeziri asị nye nọmba ya ka ọ gwa m ihe o mee. So when I hear you, no kwa n'ikwu amaghị ibe ezi ya. Anyị ncha niile bụ ụmụnne bụli. Na anyị ncha niile bụkwa na ụmụnne. Na anyị ncha niile bụkwa na ụmụnne. Na anyị ncha niile bụkwa na ụmụnne. And ịma na anasị na Igbo na-egbu onwe fa mana anyị ga-prove wrong na our own generation. Ama m ebe o si mejọ gị. Mana ana m ayọ n'isi ya. Apology ka nna ese isi ala adata ebe akpọ ya ọ kasị na ayọ gị lapia onwe mgbe oluzi njụkọta ya ọsị m o mesị akpọchi ya m sị m ihe ọzọ jitekwa bụ na onwe mgbe esi anyị ga-eme ife ọ something lead to threat. So wee mee video wee say that n'ihe ọbụla mere ya si jide Nmiri Eweilo Okalakwu nchekwa ya chee ya. See, ọ bụ na eziokwu na iji evidence not threatening, okay, then nwe ihe mere video gị. But the other way around, we are still young. Ma mụ ma gị ma onye ọbụla nọ n'ime case ya ka anyị na-adọ onwe anyị ndido. We should be looking for a better way to raise our land, Igbo land, eyota. Karịa na-adọpụta nwanne anyị n'ama. So I'm pleading on his behalf, Nmiri Eweilo Okalakwu. Biko ayo ka nna eji ana ayosi ike na asị na ka anyị were ka ọmaka na asị imela anyị ka anyị kpụrụ ekpufuo ide petition
so biko degharịa ọ bụ na ihe ekwenụrụ m doo nwanna na onwe ebe eji nga eje ọ ya nwere kịta ọ na-afụta ya na ịchọ ime ife onye ka mmadụ ịghọta ị na-eche ime ihe onye ka mmadụ which na ọ ya bụrụ ihe obi mgbawa so biko nna ayọ ya biko ahụ ana onye ọbụla o si kpaso gị iwe gbaghara do gbaghara o were bụrụ ya ka emesịa nọ biko nụta nyere m aka taa gị ha mmiri Eweilo ka ya adịghị etobo ogo busaba nkụ nyere m aka taa gị ya si ya do ya gbaghara mmeti pikchọ Okongwu Dibia Okongwu ike mara ndị ọbụla ndị eji afọ mara ha yọta ịchọkwa ịnọkwa na comment section si ya please forgive our brother yọta ọ ya anụ ama na ọ ya anụ daalụkwa ka emesịa. Thank you. I'm on Nefigo Nabo that short video. On I work out which where I say that na Nmiri Eweilo Imago they should find an understanding ground ka we make again settle up. Hacho understanding ground ka we settle up. Man sekwa na Nmiri Eweilo the wrong by the petition. Onye kpọlụ police chọkwu no settle up. And to crown it all, Okongwu Dibia has done more damage to Dibia than good. A lot of Dibia no obodo Igbo na-enwe problem because of advice and some of the things Okongwu Dibia laba ha n'ime. Yotago. Amam ka ndị mmadụ si nwe aṅụrị mgbe ha arrest ya mago a lot of people teach adị okwu ọnụ ma ndị na-asị ya Okongwu Dibia na ya emege nke ọzọ. A lot of people tiri ọnụ na ya bụ okwu mgbe ahụ. Iwe na-enezi anyị mgbe ahụ ya fụ na so actually these people knows that mgbe ihe Okongwu Dibia na-eme adịrọ mma. Okongwu Dibia na-eme adịrọ mma mana in order for them not to be in the black book of ndị omenala they will hide it. Chike Okalakwu okwu mgbe wee sị na onye soro kpobi ha alụ ekpo eze mgbe ihe alụ ya were ọchịchị ọchịbụ onye ọbụla. Okongwu Dibia eme na a lot of damages na ana Igbo anyị. Okongwu Dibia eme na a lot of damages na ana Igbo anyị as a human being and as an influencer. Onwe ihe ya bụ like today enwe ndị na-eje eme video based on these celebrities mgbe anyị na-eme video. Enwere some of them anaghị shoot video that has to do with betting. Enwere ndị na shoot video maka ịṅụ mmanya. Ụmụ ọgbọ ha na-amụ ha alcohol, they will never accept that advert. Yotago. Somebody like Sabinus, imam fia ko shoot video with ụmụ nwanyị na-egosi ike kasabalo. You will not see it here now. We're gonna just come pull your attention towards that side. So you know, influencer. Okongwu Dibia, kede advert reject go because Abiana controversial advert with Ikemenka Okongwu Dibia is in the center of all of them. Now back to Nmiri Eweilo side. Nmiri Eweilo do. Onye yishu makosi afu. Oporo munga tiligi he. Obo munga ya gwa kiki yesiba akwa. If you know Okongwu Dibia may here, you have the right to petition him. Koda Bonechina is na to Madonalo Senana Menka. No, you have every right to petition him. Nobody should be in a position and nobody should tell you how to react. My name was something only one write up na one na advert in the tire. Hagacha advert only one thing, one of the words that struck to me in those advert and I say, power is nothing without control. Power is nothing without control. That is all I have to say. You will write a petition on your bonnet that speak against it, that goes against your personality. I'm not against the one somebody call God. It will be more versus more. But when somebody make it here battle against your personality to defame your character as a human being, you have every right to sue him. Let go. Onye ọbụla na-asị gị na isi Okongwu Dibia is against undergrading on count. Ikwe now. Okongwu Dibia is old enough to know what is right and what is wrong. Ogu akọdị zile ife inecha anya sị gị onwe ihe ji okwu na oke emeke ga-abanya bụrụ na ịdọli ya aka na ntị. Mana esikwa na ịma mgbaghalị ya, you have to pay for his crime. He's old enough to speak for himself and to know what is good and what is bad. Kenekwa amon.